Iwetara unu ozi ọma na mbọchị tata. Anyị bụkwa Igbo Class World. Anyị na-achọ ibido Igbo Class World ka anyị wee welu welite asụsụ anyị na omenala anyị elu, maka na asụsụ anyị na-achọzi ịnwụ pii. Anyị achọrọ ka ọ nwụọ. Ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo, ụmụ fọ ya asụ Igbo? Si ni mba. Mba. Ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo, ụmụ fọ ya asụ Igbo? Mba. Unu afụnugo onye Britain amara asụ English? Mba. Mba. Unu afụnugo onye Hausa amara asụ Hausa? Mba. Unu afụnugo onye China amara asụ Chinese? Mba. Unu afụnugo onye Italy amara asụ Italian? Mba. Unu afụnugo onye India amara asụ India? Mba. Ọsọsọ ndị Igbo bụ ndị amara asụ. O wee bụrụ ihe amara ka esi ga-eme ihe. Ndị a na-atụ ụta bụ ndị nne na nna, ndị just rapụzie asụsụ anyị wee baa asụsụ oyibo, welie na-akụzili ụmụfa, wee welie na-asụrụ ụmụfa. Anyị akpọdị nke a gịnị? Anyị akpụ ya amamihe ka ọ nzuzu? Ndị be anyị, ihe a bụkwa amamihe onye lere mma tụrụ ọbọ. Ọ bụkwa nnukwute nzuzu na anyị ga-arafu asụsụ anyị Chineke ji wee chọọ anyị mma, ọmalịcha asụsụ Chineke nyere anyị, wee si anyị anyị na-asụ ka anyị o wee bụrụ ihe anyị ji dị iche n'aka ndị ọzọ, maka na asụsụ bụkwa ihe na-akwanyelu obodo ugwu. Ọ bụrụ na ị nwere ihe ndị ọzọ enwere, faya akwanyelu gị ugwu. Ọ bụrụ na inwe andị asụsụ so n'ofu ihe eji atụ obodo ụjọ oso. Kedu onye na-apị mgbalị mgba anyị? Anyị ama akwụ onwere onye anyị si nya bịa be anyị. Nya bụ anyị aghara azị ya. Amara m, Daddy. Maybe on the post. Want me to go and check what marriage means? Ngwa, jee nene, amara m. Nya bụ anyị aghara azụ onye ahụ. Anyị asịrị mmadụ bịa be anyị. When I have Uncle Patrick. Nọrọ ala, nọgọdịla ala. Bịa, Daddy na uncle anyị abịago. Ya bụ asụsụ so n'ofu ihe eji akwanyelu obodo ugwu. Ndị nwere culture, strong culture, a na-atụfu ụjọ na-akwanyelife ugwu, ka regain their respect, integrity and dignity. Ọ bụrụ na unu enwerie, ndị ọzọ ga-eji unu na-agba football, na-ekpo ntụ, maka na o nwere ihe unu nwere anya na-akpali unu. Ka eke unu si ga-ekwezi ka agbụrụ anyị wee kpochapụ? UNESCO epredict go kwuo si na ọ bụrụ na anyị akpachara aka n'anya n'Igbo ga-anwụ pii. Ịmana ọ bụrụ na anyị emegheliri ọnọdụ anyị, bido correctga mistake anyị. Anyị emego nnukwute mistake na-amara ama. Anyị chee nọọ ihe dị mma ka anyị na-eme, mana anyị mara na ọ bụrụ ihe dị mma. Osita dịba wee bido dugharịa, ọ dịbakwa gboo, mana anyị gbaa nkịtị, anyị gbaa nkịtị, ihe dị egwu ga-eme anyị niile. Ọ bụla ya bụ na anyị abụla efulefu, anyị ga-ana wee nwụọ pii. Onye fụzie nwanne ya ma ọ mani ya, onye fụ nwanne ya ma ọ mani ya. Ọ na-abụzi Igbo meeting a na-eme ebe niile ee n'obodo oyibo anyị nọ. Ọ bụzielu na eje onwezi onye na-asụ Igbo, anyị emezikwa Igbo meeting? Anyị si na anyị bụ ndị Igbo na-akpa nganga, anyị bụ ndị Igbo na-eme ngala, anyị bụ ndị Igbo onwe anyị juru afọ. Anyị jezie n'Igbo meeting, anyị weziela oyibo wee na-asụzi n'Igbo meeting. Anyị akpọzikwa ya Igbo meeting ka a ga-akpụ ya gịnị? Biko na ụmụaka, kedu? English meeting. English meeting. Iwee mụọ ụmụ gị, iwee tacha akụ, wee buru mmiri ṅụọ, iwee bido na-asụlụba oyibo. Ọ ga-akpọ di ya gịnị? Ọ pụtara na asụsụ gị gbara ọka? Ị na-eme ifele maka asụsụ gị? Mba. Ọ bụrụ na ị na-eme ifele maka asụsụ gị, ị mara na ị kpọrọ nne na nna gị asị, ndị ikwu na ibe gị, ndị nne na nna nna gị. Ị mara na ị na-eme ifele, na-agbafu uchu, na-asị fa fa gbafuo ka ụkpaka, na ị mara onye fa bụ. Ọ nọ ọnọdụ ka onye mụcha ụmụaka nya, onye ụmụ fa too, gbakwuru onye ọzọ, sizie na nne na nna ya dịrị ya mma, nọọ onye ọzọ si ka ọ ya agbakwu ka onye ahụ mụzie anya. Ifuru na nwatakịrị na-akpa ụdị agwa anụwa na ọ naghị akpa ezigbote agwa. Andị onye na-akpa ụdị agwa a dị mma iwere ịtarị pịa anya 15, nya onye na-eche anya wee depụta si na nne na nna ya dị ọzịa mma, na ọ chọrọ ije na family ọzọ ka ndị ahụ wee mụzie anya. Ifuru na ekwesịrị iburu nnukwute ịtarị kụọ nwatakịrị ahụ, andị Ndị okenye wee na-akpazi ụdị agwa dị una. Anyị na-ajụzi onwe anyị, unu jizikwa anya unu ka unu fikwa asaa n'anya nekwa unu ka unu na kanine unu na-ebizi fake and pretense life. Kedu ihe a ga-akpụ ya? Onye ọbụla mụrụ nwa wee na-asụ ya oyibo, onye ahụ na-ebikwa fake and pretense life. Keepubekwa na real. Ọ bụrụ na ị ma na ị na-ekwu eziokwu, akwụba aka gị ụtọ, achọ ịkwalite asụsụ na omenala Igbo, and ị chọrọ ụmụ fake and pretense life a, bido sụbala ụmụ gị Igbo ebe niile ị na-aga, ma n'ụzọ, ma n'ama egwuregwu, ma n'ụlọ akwụkwọ. Maka na iruo n'ụlọ akwụkwọ na n'ebe anyị nọ, ndị niile bụcha dọkịta, nurses, engineers, ee, ma teachers, fancha ka na-asụ beba, ma ndị Itali, ma ndị Espanyol, fancha ka na-asụcha beba, and fa na-asụkwa English. Ọ bụrụ na English adịrọ mma, oyibo, oyibo mara mma magbuo onwe ya. Mana ihe amụta ya kwara anya na pocket gị, ifu onye abụrụ onye Igbo, ibido sụbịa sụbịa, gosie nke iji bili, igosizie anya na ịmakwa asụ grammar, na ịgbajikwa chalk, tiwee slate, igosie nke iji bili, were oyibo mụọ ya. Ọ dịkwa mma. Debie na akpa efuru oghele. Idebezie ya na akpa efuru oghele ahụ, ihe ị ga-emezi bụ anụ ghalia when the need arise. Ọ bụrụ ife ụmụ gị na-asụ ya, ijelu mmadụ nwa na-eku nwa ka njụta n'unu, ọnwa mmadụ ka ikwudo, ọnwa onye ọcha ka ikwudo. Just ọ bụrụ na ị na-akpọ ụdị agwa, ịkwụsị ya. Ibido ụbọchị tata, kwụsị ya. And ọ bụrụ na ị nyere ụmụ ma gị na onwe gị afọ oyibo, ị na-abụ ka ifevọ ndị ọcha, ka ndị ọcha nwee obi aṅụrị wee gbaa afa nwa gị ọfụma, ma ọ kpọọ gị ọfụma. Just ihe ị ga-eme na mbọchị tata bụ ibido taa gbanwee nye mgbanwe afa dị legal. Inwe ike jee gbanwee nye taa ka gbugbuo o bido taa dịba mma, ọ dịba gboo. Ya bụ, onye nwere ntị ya nụrụ. Ntị na-anụ ihe adara ka abaka a sị onye agwakwa anya kwe. Maka gịnị? Na ndụ dịkwa na ntị. Ngwa, kụọ n'aka, kụọ n'aka. Ngwa, gụọnụ ndị Igbo. Unu afụnugo onye nkụzi? Ngwa, bido gụọ. Afụnugo onye nkụzi na-amaghị ebe isi? Unu afụnugo onye nkụzi na-amaghị ebe isi? Unu afụnugo onye nkụzi na-amaghị ebe isi? Solu gụba. Ọnwa zụrụ akwụ onye ụgwọ. Unu afụnugo onye nkụzi na-amara ebe isi? Unu afụnugo onye nkụzi na-amara ebe isi? Ọnwa zụrụ akwụ onye ụgwọ. Unu afụnugo onye nkụzi na-amara otu abụọ? Unu afụnugo onye nkụzi na-amara otu abụọ? Ọnwa zụrụ akwụ onye ụgwọ. Ọ nọ ọnọdụ ka ịmụcha nwa, ọ mara asụ Igbo, na ọ na-anụ ya anụ. Ikwekwana m na ọ na-anụ ya, maka ihe onye ọbụla na-ekwu, fa na-anụkwanụ ma mara asụ. Mba, onye ahụ si n'elu akpala nkwụ daa n'ala, bulu ike sụọ n'ala, kulikoche. Onye ọbụla enyere mark, ọ bụrụ na 20%, onye ahụ dara ada. Na ị na-anụ ya nwere dị ihe ọ bụ ị ya asụ ya asụ, dee ya ede, gụọ ya agụ. Ọnya bụ na ịmaali ya. Ije mụọ language, isi na just "I understand but I can't speak", ọ enyeghị nnukwute nought nya okpokpo nought. Ịdago na akpala nkwụ, isi n'enu enu akpala nkwụ daa, kuliko, ịpasi aja, ịchịta dị aja. Ọnyanwa, ọnya bụ na onye nkụzi amara ebu isi. Anyị bụ ndị nkụzi, nne na nna bụ ndị nkụzi. O nwekwụdị ndị nne na nna amara asụ, ma ndị toro eto. Ya bụ, mgbe anyị ga-ebido mbụ mbịa kụzi ya, ma nne na nna ga-eso wee mụọ ihe a, ma ndị toro eto. Unu eme n'ifele, wepụ na ifele, kwuonu ka unu ra maka ọ bụrụ na unu ekwuru ka unu ra ebulu unu gafee ama nna unu. So onye a na-amụ ihe kwa mbọchị, mmadụ ada amacha ihe amacha ka ịma nke a, ịmara nke ọzọ. Ya bụ, wepụ ifele, wepụ mpako, ihe bend wee mụta ihe ndị bụ unu. Ifeelu at home, ifeelu belonging, you communicate here with your family, you pass anya on to your children, your children are pass on to your generation. So ịchọ ka generation kpochapụ ọkwa, onye ọbụla chọọ ka generation ya retain ya. Yes, ehe, bido nsụbala ụmụ unu Igbo. Andị ọzọ dị ka ibie bụ anyị bụ Igbo police. Anyị bụ Igbo police. Onye ọbụla na-eche anya wee sụọla anyị Igbo, anyị na-ejide nwụchikọ onye. Gịnị? Wee sụọ ya Igbo. Onye na-echela anyị anya wee sụọla anyị oyibo, onye Igbo wee bụ onye Igbo akpọrọ onye Igbo wee neche anya, ọ ghọtara wee sụọla anyị oyibo, anyị na-ejide ya, nwụchikọ onye gịnị, fichikọ, kwali ya ike, mee nye gịnị, kwanye na nsị Awụsa, o jebe ugwu Awụsa, maka ọ bụrụ onye Igbo. Onye ọbụla bụ onye Igbo ga-asụ Igbo. Ọnyanwa anyị bụ Igbo. Anyị abịa, ihe omini bụ Igbo here we come. Anyị abịaghị correct mistake mbitogheli aka anyị bitogheli. Igbo here we come, that is the meaning of Igbo anyị abịa. Ọzọkwa, dịka ibie bụ na chegodili papa nnekwu. Ọzọ dịka ibie bụ anyị bụ Igbo Class World, maka ebidie mmadụ niile ga-abata na Zoom bịa mụọ Igbo. Ịmụọ ya, sụọ ya asụ, dee ya ede, welie na-akpa nganga, ịdị proud ịmara ị na-asụli ya. Ma ndị ọcha, ndị ọcha kpasuo gị iwe, iwere Igbo gwa onye ọcha okwu, igwu ya okwu, ee, ọkụja akụja, ọnọghalie osi ọgịnị na-afịọ ụjọ ebidie na-arụ, obido maba jijiji. Ọnyanwa unu amara ihe unu nwere, unu bụrụ ihe unu nwere tụfuo, unu kpọọ ya mkpọkọrọ, ewere ya na-ekpo ntu, ewere anyị na-agba football ebe niile. Anyị jee na China, achụ anyị. Anyị jee na Ghana, achụ anyị. Anyị jee na South Africa, achụ anyị. A na-achụgharị anyị ka nkịta, ka ndị enwere atụrụ enwe. Papa nnekwu, wepụ aka n'ọnụ, ka atụrụ enwere onye nche, onwere ugwu, onwere nsọpụrụ. Anyị na-apakogheli si na anyị na-eme ngala, na anyị na-akpa nganga, na anyị na-echekwa kọlchọ anyị, ka ekwe n'ebe anyị na-echekwa ya anyị afụrọ ya. Bụ onye nwere ntị ya nụrụ. Taa anyị ya agụ ịma na abịa ịdị Igbo a bụ ihe dị mkpa. Ọ dị mkpa nne ndị ọ fịara arụ, ọ fịara arụ mmụta ọka abịa ịdị oyibo wee fịa arụ. O nwetara mkpị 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 ya ka o jide akaba arụ mụọ ya, amụọ ya, mụti ọfụma. Ịmụtara anya ọfụma, ị ya agụ nwunye, ị ya ede nwa ede, ị ya asụ nwa asụ. Ya bụ ka anyị bido nu mebie, anyị ga-eme nwunye. Unu atụzi n'ụjọ. Yes, we can. Oke nwa, ngwa, gụọ abịa ịdị Igbo. Ọgụọ nnukwu elie na-agụ, gụkwa anya ọsọ. Ngwa, bido. A. A. B. B. C. C. D. Solu na-ekweli ya, papa were. E. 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 F. F. G. G. B. B. P. P. W. Gwi ọrọ hi hi bi ya hi. I. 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 G, ọ G, G. Oke i, ngwa, na-agụ, igwutara ya i. G. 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 K. K. P. B. W. Kwi. L. Li. M. Mi. N. Ni. N. Na-agụsi ike. N. Nu. N. Nwi. O. Onyi ịmaghị anyị gụọ nyi before o. N. Nyi. O. O. Ọ. Ọ. P. P. R. Ri. Sh. Shi. S. Shi. H. Chi. T. Kwuo, bido na t, gụọ, gụọ. T. T. U. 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 O. V. S. V wizi. Kwụọlụ na oke nwa aka, kwụọlụ na oke nwa aka. Ọ gụtara ya kpam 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 kpam. Oha, yes, ị gụtara ya. Ehe, ya bụ anyị ga na-agụ ya, anyị na-agụkwu ya kwa mbọsị ka e wee mụta ya, maka onwe mgbe ọ ya elu agụzi ya n'isi na ụbụrụ isi, ewere ụbụrụ isi gụọ ya, ma enezi n'anya n'akwụkwọ. Papa, ịchọ ngụ. A. B. C. D. Ehe, nke a bụ mbido nke mbụ ifuru ya, mbido nke mbụ. Nke a bụ nke ịbụọ. And abịa ịdị ịdị na nka dịkwa na nka, ọ dị na fana abụọ, nke gosi na ọ dị mkpa. Nke bụ 1 nya otu, nke a bụ nke 2, nya bụ abụọ, 2, abụọ. Ehe, abịa ịdị ịdịcha na fa ncha. Ijegodi na nke atọ, abịa ịdị ịdị ya, nke gosi na ọ dị nnukwute mkpa ka mmadụ mụta ya, maka onye mụtara anya, ọ mụtago ọgụgụ na odide. Ngwa, Adaobi, gụọ nke a. Ụda olu. Ụda. Kwuo na ihe Adaobi kwu. Ụda olu. Ụda olu. Eke. Eke. Ekwe. Oche. Oche. Ụsụ. Ụsụ. Ụkwụ. Ụkwụ. Ele. Ele. Efe. Efe. Ọkwa. Ọkwa. Ọkụ. Ọkụ. Ọja. Ọja. Agba. Agba. Opi. Agịdịgba nwa na-ekwu. Opi. Na-ekwu. Akwa. Akwa. Ụdọ. Ụdọ. Ọ gụchago. Kwuolu na ya aka, kwuolu na Adaobi aka. Ọ gụtara ya kpamkpam kpamkpam ihe a. Iki. Iki. Cheli ka ngụzi anya, ngụcha anya, njụzi unu ajụjụ, unu zaa anya. Gwụchakwanụ ntị unu ka unu wee malụza ajụjụ a. Ngwa, ụda olu. Ụdaolu. Eke. Eke. Eki e, eke. Eki e, eke. Ekwe. Ekwe. Ekwi e, ekwe. Ekwi e, ekwe. Oche. Oche. Ochi e, oche. Ochi e, oche. Ka nnekwu na-agụ m na-ekwu na ihe m na-ekwu. Ngwa m, ụsụ. Ụsụ. Ụsị ụ, ụsụ. Ụsị ụ, ụsụ. Ụkwụ. Ụkwụ. Ụkwụ ụ, ụkwụ. Ụkwụ ụ, ụkwụ. Ele. Ele. Eli e, ele. Eli e, ele. Efe. Efe. Efi e, efe. Efi e, efe. Ọkwa. Ọkwa. Ọkwi a, ọkwa. Ọkwi a, ọkwa. Eh, eh, papa. Ngwa, na-emechi ijebe. Ọkụ. Ọkụ. Ọkụ ụ, ọkụ. Ọkụ ụ, ọkụ. Ọja. Ọja. Ọjị a, ọja. Ọjị a, ọja. Ehe, agba. Agba. Agbị a, agba. Rapụ ya. Agbị a, agba. Opi. Opi. Opi i, opi. Opi i, opi. E, akwa. Akwa. Akwi a, akwa. Akwi a, akwa. Ụdọ. Ụdọ. Ụdị ọ, ụdọ. Ụdị ọ, ụdọ. Ehe, interpretation ka m kọwaziala unu. Eke bụ python. Ekwe, ekwe is musical instrument, wooden gong. Oche bụ chair. For those who don't understand what we are saying, we are interpreting what we read in Igbo, English language, so that you will have little understanding what we are saying. Please try to learn one thing today. Gradually, you will perfect and learn all. It's not difficult. The Igbo language is not difficult at all. It's similar to English. So now we are interpreting the word in Igbo, what we read now. So the ụkwụ is leg and ụsụ is bat and ele is antelope and again efe is cloth, ọkwa, guinea fowl, ọkụ is wooden plate, ọkụ nya ụmụ ihe anyị ji agwọcha isi ewu ma nkwobi ma ụgba. Ọkụ, ịkwọcha nkwobi na ụgba na itinye ya n'ọkụ wee taa anya, ịkwọcha aka wee welie taa anya wee michaa aka gị ọfụma. Ọnya bụ na ilili nri ndị Igbo. Ọ bụọkwa nke esicha eba, sụchaa akpụ, unu sisi weta fork ka e wee libe. Ọ dịka nwa na-ede ihe siri nne ya ya mete mmana ka e wee taa nsi daa akwụ. Ehe, ọnyanwa. Ngwa, akwa. Akwa bụ cloth. Ụdọ bụ gịnị? Ụdọ bụ rope. Ngwa, ajụjụ eluo. Eke, ke ihe bụ eke? Kedu afọ eke n'oyi cheli ka m jụọ unu na n'oyibo, unu kụzie nye n'Igbo. Python. Adaobi, ke ihe bụ python n'Igbo? Eke. Kụọ n'aka, kụọ n'aka, kụọ n'aka. Ekwe. Ke ihe bụ wooden gong na Igbo? Oke nwa, kwuo nye. Ekwe. Ekwe. Kụọ n'aka, kụọ n'aka. Ọ zatara ya. Kedu ihe bụ chair n'Igbo? Agịdịgba nwa, chair, ke ihe bụ chair n'Igbo? Oche. Kụpụ n'aka n'ike, o nwetara ya. Ehe, pa nnekwu, kedu ihe bụ bat, bat n'Igbo? Kwuo ụsụ, kwuo ụsụ. Wepụ aka n'ọnụ ka ikwuo onye ọfụma. Kwuo ụsụ, kwuo. Kedu ihe bụ leg n'Igbo? Leg. Ụkwụ. Ụkwụ. Kụọ n'aka. Ehe, nke fịara arụ. Kedu ihe bụ antelope n'Igbo? Ele. Ele, ele. Kụọ n'aka. Oke nwa, ịzazi na mma na-akpọ onye ya azị ya, mma na-akpọ, mma na-akpọ onye ya azị ya. Adaobi ya aza nka. Nke a na-agala Adaobi. Ke ihe bụ Efe. Ke ihe bụ cloth n'Igbo? Efe. Ehe, kụọ n'aka. Kụọ na aka, na-akụ n'aka, kwụ n'aka, na-akwụkwọ aka ebe a. Papa nnekwu, kwụpụ aka, kụọ aka, kụọ aka, pa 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 pa. Good. Kpọm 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 kpọm. Ehe, ọzọ na-abịa. Nke a tara akpụ. Oke nwa gị ka mma ajụ gị nke a. Ehe, ke ihe bụ guinea fowl n'Igbo? Kedu ihe bụ guinea? Akwa. Ọkwa. Akwa. Ọkwa. Kwuo ọkwa. Ọkwa. Kụọ aka, kụọ n'aka, na-akụ n'aka. Unu na-akụkwa aka ebe a. Kụpụ n'aka n'ike. Mummy, ntụmenu na-akwụ aka. Kụọ aka, kụọ aka gị. Obi aa imere jealous na ọ dịrọ mma. Ngwa, ke ihe bụ ee wooden plate n'Igbo? Afele. Afele. Wow, o butekwelie afele. Afele ka ọ bụkwa ọkụ. Ọkụ. Kụọ n'aka. Kpọm kpọm kpọm. Ụja. Ke ihe bụ flute? Tulululululu ke. Ụja. Ọja, ọja. Kụọ n'aka. Kụọ na oke nwa aka. Kụọ na oke nwa aka. O kwutelie. Nke zuru isi. Ehe, ke ihe bụ cheek n'Igbo? Na chin. Agba. Agba. Kụọ n'aka, kụọ n'aka. Ehe, nke nwa bụ agịdịgba nwa ya aza. Nke onye azakwana. Ke ihe bụ opi? Ee, ọkwa m ọja na opi kezi oke. Amazịkwa m ọja nke bụ opi. Ọja bụ gịnị? Ọja bụ flute. Opi bụ nya ihe na-adụ ewu n'isi, ihe ahụ na-adụ ewu n'isi, nya mpi, mpi, mpi. Horn, horn. Ka ihe bụ horn n'Igbo? Ọgịdịgba nwa, zaa anya. Kwuo opi. Opi. Kwuo opi. Opi. Ngwa, kedu? Kụọ aka, kụọ n'aka. Yes, unu na-emetie. Daalụnụ, daalụnụ. Unu na-azata ọfụma. Ngwa, papa nnekwu ga-azazi nke rope. Rope, ka ihe bụ rope n'Igbo? Ụdọ. Asị gụza. Kwuo. Kwuo ụdọ, papa. Kwuo ụdọ. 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 Kụọ n'aka. Anyị emere akwa. Anyị mere, anyị mere akwa. Ka onye zabịa. Ọrịa gịdịgba nwa za. No, na gị Ngwa, nwa za. Opi. Ngwa, kedu ihe bụ cloth n'Igbo? Oke nwa ya aza. No. Akwa. Kụọ n'aka. Gbam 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 gbam. Yes, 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 anyị emesigo. Eji m n'aka na onwekwa onye na-acommentịrị anyị na-asị na ee, onye isi na-abịakwa maka unu mụrụ ya amụ. Ọka akụọkwanyị, ọka akụọkwanyị. Agwachagokwa m unu, onye comment kwa enye ya were ọsọ were ije delete enye, maka na anyị ma ihe anyị na-eme. Unu aghọtago? Sini nne anyị. Nne anyị. Anyị na-eme. Ngwa, gụọnụ. Supere m oke. Oke Clement. Ọsa Simon. Ijiji iji. Busu Ambus. Ngwa, gụọ na-eso. Otu ngwa. Gụọ ya. Supere oke, oke Clement, Ọsa Simon, ijiji ijin, busu ambus. Kụọ na Adaobi aka. Wewewe. Ngwa, oke nwa, gụọ, gụọ ya, gụọ ya. Chelụ ka ọ gụọ n'igugo nke gị. Ngwanụ. Supere m oke, oke Clement, Ọsa Simon, ijiji ijin, busu Ambrose. Kụọ n'aka. Ọ gụtara ya ọfụma. Ngwa, gụọ nke gị, gụọ nke gị. Gụọ. Gụsie ike. Supere m oke, oke Clement, Ọsa Simon, ijiji ijin, busu Ambrose. Kụọ n'aka. Wewewewewewewewe. Anyị emesigo. Ọ ya adịzi na mbọsị ọzọ, mbọsị onye ori ga-akwa nne ka anyị chọọ ngaji anyị furu efu. Nkịta siri onye otu na oche. sịrị gịnị? Onye otulu oche ya weghachiteli ego ya azụ. Maka gịnị? Na ntụkwu amagoli ya arụ. Andị nkịta wọlụ nri na-echele anya si gịnị? Alright, alright. Ngwa, gụwa na anyị. Ngwa, gụwa na anyị emesigo. Ewo, anyị emesigo, anyị emesigo. Ewo, anyị emesigo. Anyị bụ ndị Igbo, ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Anyị bụ ndị Igbo, ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Kwenye ọzọ. Anyị emesigo. Ewo, anyị emesigo, anyị emesigo. Ewo, anyị emesigo. Anyị bụ ndị Igbo, ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Anyị bụ ndị Igbo, ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Greeting from ebe? London. Bondo, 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 bondo. Gbani agwa, gbani agwa. Nwanne, kwukwuru ọtọ. Bondo, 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 bondo. Kwuru n'ọtọ. Kwuru n'ọtọ. Gas, gas. Gas. Ngwa, nọrọ ala nọ. No, bondo, bondo. Papa nnekwu, papa nnekwu, papa nnekwu. Papa nnekwu. Papa nnekwu, papa nnekwu, numtie, numtie, papa nnekwu, oye mebie, oye mebie. Oh, bondo, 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 bondo. How many bondo anyị ga-elikwe nri akpụ taa? Ngwa, kwuonu ka emesịa. Ka emesịa.